ụlọ ọrụ na-achịkọba nhọpụta n'ala anyị bụ INEC na ịchafụ bekee ekwupụtago na onweghị ihe ọbụla dịka igbo jụrụ ma ọlị ga-ewere ọnọdụ na ya bụ nhọpụta izugbe ala anyị a nke n'afọ abịa n'afọ ọzọ ọkasị na Anambra steeti. Ọ bụ nnukwute onye isi ụlọ ọrụ abịa ebi na Anambra steeti bụ Dr. Queen Elizabeth Agwụ bụ onye kwupụtara nke a oge ya na ụfọdụ ndị isi n'ụlọ ọrụ a mere njem wee gakpọtụrụ eze ọdịnala ndị Ọka bụ Obi Gibson Nwosu ka Emmanuel Chigbata kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ Resident Electoral Commissioner kwupụtara njikere ya bụ kọmishọn ịfụ na ndọrọndọrọ nke a ga-eme n'afọ na-abịa abịa bụ nke ya ga etu o kwesịrị yara inwe adịgboroja ọbụla ga-anọ n'ime ya ma kwue na ekwesịrị ka a hapụ ndị mmadụ ka ha rọpụta onye ha bụ n'obi. Dr. Agwụ yọkwara ndị na-azọ ọchịchị nakwa ndị ya tụ ya bụ elekshọn ka fa fụ na ya bụ ndọrọndọrọ bụ ihe nwanne ka ọ ghara ịbụ tigbuo zogbue ma kwuo na site na mwepụta ewepụtara bimodal voter accreditation system bụ BVAS na ụzọ a ga-esi wee tinye ọgbaghara na ya bụ elekshọn bụ nke na-ama nga n'ihu dịka na-agwa ndị ntorobịa ka ha kpachapụ anya na ya bụ ndọrọndọrọ na-abịanụ. Ka dọkịta Agwụ kọwara na ya bụ kọmishọn ejego na okpuru ọchịchị niile dị na steeti a n'iji gosi ndị niile nwere ikikere ịtụ ya bụ elekshọn ma kwuo na nwa mgbe nta na ndị niile na-ewetebe ikikere eji atụ ya bụ elekshọn bụ ndị debanyere afa site na Jenụwarị nke afọ a bụ ndị a ga-enye ha ya nwa mgbe nta. Elekshọn a m bịara nkwu maka ya bi obodo a, there will be nothing rough from our own side. We will do the right thing and choose the people that the people like. Choose their own. And there's also, it's no more business as usual. It's no more business as usual. To sit in the office of rec and begin to write results, it will never happen. Na nzaghachi ka Obi Nwosu kwere ya bụ kọmishọn nkwa maka nkwado ya etu nke dị na ikikere ya ma kpọkwuo ha ka ha rụọ ọrụ ebe ọ gabara ndị mmadụ steeti ya na Naịjirịa uru. So si bada na meru haya ni na ka Chukwu gozie ije no wonu bia. Amen. Gozie ezigbo ihe bụ pano bụ ebe ije no nwa. Amen. No ko no lolo ko dole ani Igbo niile mma. Je kwuo Anambra steeti mma. Tulu Nigeria niile mma. Ọ kwa no dole anyị mma. Uno we dole anyị mma n'ezi. Bọọlụ. Ngwana shi. Ụmụnne m, ụmụ m. N'ọrụ n'ije onu wonu bia. N'ozi ekele ka INEC Administrative Secretary Anambra State Maazị Jude Okwuọnụ kelere ya bụ eze ọdịnala maka ịnabata ha ma kwue na ha ga na-arụ ọrụ etu o si dị na iwu ha. Ezi ime na ngozi gọziri anyị anara na ya, ekpere niile kpere anyị anara na ya, n'obiọma na ahụ ụtọ na ịhụnanya anyị si eze werekwa jirikwa nke iji ka ọ dịrị anyị ma dịkwara unu a mma n'otu unu si chere anyị echiche ọma ọ ga-adịkwara palace na ndị niile bụ subject eze na mma. Anyị ga-arụ ọrụ arụzie ya mma mma. Onye bụ President General Ọka Development Union na mpaghara ụmụnwaanyị bụ Barrister Oge Ekweọzọ nakwa okwupụta okwu nke Ezuzu Council Chief Okoli Nweze nakwa ndị nzo n'ọzọ bụ ndị gbakọtara iji nabata ya bụ ndị sitere na INEC. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.